Igbo ndị ọma, o nwere okwu njikwa bịa nke taa. Ihe m fụrụ maka nwa amadi a mba Spain ji eje mba na-ama egwuregwu bọọlụ bụ Lamine Yamal, ebe a na-enye onyinye awọdụ mba ụwa niile. Ahụ na-abụgara aga mgbe ahụ ọ dị ahụ 17 ya 17 years, awọdụ karịrị o wee bụrụ FIFA Youngest Player of the Year, Maradona award nke nwa ọ dị ụzọ awọdụ ịtọ. Ebe a ka anọzi ihe niile ụwa ji wee biri n'egwu bọọlụ. Ịkpọrọ ya Messi, ịkpọrọ ya C. Ronaldo, ịkpọrọ ya Mbappe, ha nọcha ma ndị kpọchabugo onu ike gwugoro ma ndị ka na-agba kịta. Ewee jụọ nwa amadi a aka ya juru eju wee sị otu ikede naanị ahụ 17. Kedu onye na-enewagara anya nke anyị eji wee na-asị na onye abụọ role model ya onye na-enewanye ya anya? Ewechepụ ya anya bụ ndị nta akụkọ jụrụ ajụjụ ka ọ kọbara ha. O wee sị ha ewere asị ya ọ Messi ka ọ bụ Ronaldo, ọ sị ga-ene ntị ka agwa unu na ya bụ Lamine Yamal na onweghị onye ya na-alọje nlọ ka ya jee gbaa aka ya na ya na-awagaje anya ịgba ka Lamine Yamal. Ndị jụrụ ya ajụ wee kụja nọọ Lamine Yamal ka ya na-enweje je anya ịgba ka ya na onwe onye ya na-akọpị na ya nedoro anya ebe ya na-eje nedosi anya ike ebe ahụ. Nwere ike isi ntụde mma akụ egwu ka Flavour maọbụ ntolite mma ya dịka prọfesọ Chinua Achebe. Ịdị na aha dịkwa mma o, mana unu si ọ bụ na ịnene n'ọwa nwatakịrị abụla Lamine Yamal si wee kwuo okwu o yiri mmadụ egwu na ndị niile a na-agụsasịrị ya ọ ya eme ka ọ na-afụ dị ha ebe ọ na-eneweje maka naanị ahụ 17 o yibego uwe egwu. Ị ga-amazịnụ ya ị na-enewe anya, ị na-aga n'ije ụwa gị nye elu na-ewube afa gbaba mbọ ka iwube afa nke gị ahụ nwa onye dị etu kpọkwa gị nwa Dangote maọbụ nwa onye dị etu a ọ makwara mma, mana ịchụ ọtụ kwado afa nke gị, guzobe afa nke gị ka e were gị mmadụ gị ọ ka wee dị ebube.